Welcome to Wisdom of Christ and Deeper Senses of Life. Ụmụnna m, ana m anabata unu ihe mmemme anyị WDS. Ebe anyị ka nọkwa bụ 1 John 5:16 part 6 ya agba nke isii ya. All unrighteousness is sin, and there is sin leading to death. Ya mmejọ ihe niile bụ mmehie, mana o nwere ndị na-eweta ọnwụ. Maturity and Divinity series. Ya bụ ntozu oke na ịdị dịka ọ dị Chineke si chọọ n'ime onye nwe anyị. Ezi Chineke dị ndụ, Christ Jesus, Yeshua the Messiah, onye okike, onye pụrụ ihe niile, onye zitere mmụọ ya ọghọ mmadụ, akpọọ ya ọkpara ya, wusie ọbara ya n'elu obe, wee merie Satan n'ọlụ ya niile. Anyị were ihe mmemme a nyefee gị n'aka ka o wee wuruzi mgbapụta na nnapụta na nzọpụta nye ọtụtụ mkpụrụ obi, nye ọtụtụ mmadụ ndị kara akara ndụ ebi ebi, ka mụ na ha wee gbaa ọsọ gbata ya site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Brethren, bekee kwuru, ya bụ nwanna m Jọn nke mbụ isi nke ise amaokwu nke 16, 1 John 5:16. Gbatue, o kwuru sị, all wrongdoing is sin, and there is wrongdoing leading to death, that is destruction, untimely death. Yes, death not approved by God, the Creator. O nwere mmehie, mmejọ ihe niile bụ mmehie, mana o nwere nke ị ga-eme ọnwụ abịa, ọnwụ eru, ọnwụ na-adịghị ka Chineke si chọọ ya. Onye ọbụla nwere oge o ji bịa n'ụwa, nwekwara oge o ji anwụ. Mmadụ ọbụla bịara n'ụwa nwere oge o ji bịa, nwee oge o eji nwụ. Ị gaa n'akwụkwọ Ecclesiastes 3:1-4, n'akwụkwọ Hibru 9:27-28. Ya akwụkwọ Hibru isi nke 3 ama okwu nke mbụ ruo na 4, na akwụkwọ Hibru isi nke 9 ama okwu nke 27 ruo na 28. Ngwa ntị, o doro gị anya nke ọma na nwoke ya bụ master who refused to settle his boy who served him well for an agreed number of years leads to destruction, death untimely, even to his children unborn, vice versa. What do you mean by this? A servant who greedily looted his oga, his master, to start his own life, always meet with calamities and subsequent death, untimely. Nanti, ịma nke ọma na ọga jụrụ setụlụ nwa ya savụrụ ya ikezi arụ asaa maọbụ arụ one ekwekọrịtara, nwa wee gbaa bọị savụọ gị, o wee ruo mgbe ị ga-edu ya. Gba gị chọpụtazie na ọ na-ezu ohi, chọpụtazie na ọ na-eme nke a, ị chọpụtaghị ya n'oge ka ị wee chọta ụzọ ị ga-esi wee jụ idu ya, ị wee jụ idu ya nwatakịrị. Ọ gbara aka na be gị, ọ mehiere weta ọnwụ, ọ bụ na ọnwụ sorokwa gị baa na ụmụ gị, n'ihi nwa ahụ nke savụrụ gị ara asaa, ara ise, ara isii, ara 14, ruzie mgbe ị ga-esetụlụ ya ka o wee jee bido afịa nke ya maọbụ ọrụ amụrụ ya. Ịjụ chọbazi ihe ị ga-ejide aka wee ghara isetụlụ ya. Chai! Otu aka ahụ nwa bọyị na-asavụ nna ya ukwu, na-agba bọyị, na-azụrụ nna ya ukwu afịa, ma ọ bụ na amụ aka ọrụ n'aka nna ya ukwu, iwe chọta ụzọ bụkọ nna gị ukwu, bụkọ ya kpamkpam, zuo ya ohi, sụcha ihe ohi, je malite afịa nke gị, ahịa nke gị. Ezigbo mmadụ, onye anwa na-ezute nsogbu. Ya mere oge ụfọdụ anọkata ụtọ ihe karịrị gị ka bịakwasị gị, akọba enemy asị. Ọ bụrụ mkpụrụ ịkụrụ, ngakwa ntọsị mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọ. Ọ bụrụ na ụmụ mmadụ na-echeta ihe ndị a, nwere onye obi ga na-ekwe m ihe ọjọọ, ọsọ mkpụrụ onye kụrụ ka ọ ya aghọ. Ụfọdụ ndị nke ụmụnna anyị ndị nke na dị ọda Klein, wee kpọọ ya kama ụmụ Chineke kpọọ ya law of retribution. Ya bụ mkpụrụ onye kụrụ ka ọ ya aghọ. Galatians 6:7-8. Akwụkwọ Ilu ga Solomon isi 22 amaokwu nke 8. Proverbs 22:8. Akwụkwọ Deuteronomy isi 15 amaokwu nke 12 ruo na 13. Deuteronomy chapter 15:12-13. Proverbs 1:19-20. Ya akwụkwọ Proverbs isi nke mbụ amaokwu nke 19 ruo na 20. Ị ga-ahụ ya ebe ahụ. Nna mkpụrụ ahụ ị kụrụ ọbịa n'ike, etibe enemy ndị ama na-ahụ ncha, etibe enemy kwe na ya,
ọtụtụ mgbe ihe ga na bụ onye iro gbuo gị emeghị nke a emeghị nke ọzọ ihe anụnata gị nwa bụ onye a na-ekwu gị nwa bụ nwata dogido ndụgo gị debe aka gị ọcha tụọ egwu Chineke si n'ihe ọjọọ wezụga onwe gị na onweghị ihe ọjọọ onweghị ihe mmadụ zubere ga-adị ire n'ebe ị nọ. Hi, the Lord is my strong tower and the righteous runs to it and are safe. Ebe mgbaba m bụ oke nkume m dị egwu, ndị ezi omume na agbaba wee nchedo, ọsọgị ndị ajọ omume, ọsọgị ndị anya ukwu mba. Listener, Bekee kwuru, ezi enyi m onye na-ege m ntị, nwoke nke na-emeso nwunye ya ka anụ ọhịa, men who treat their wife like animal, a man treating his wife like animal, and a woman treating her husband the same, all leads to calamities. Nwoke lụrụ nwaanyị mana otu o si eme nwaanyị ọ na-eme ya ka anụ ọhịa eji enwe ndị ọhịa wepụta. Otu a nwaanyị na-emeso di ya ka anụ ọhịa, onye zụtara anụ ọhịa chai, na-enweghị nsọpụrụ ma ọlị, na-enweghị nsọpụrụ ma otu ọ na-eweta ọnwụ ike, ọ na-eweta ọnwụ eru eziokwu ndụ. Gwa Kenem, tell me why a man unjustifiably going after other women, was still bringing them in the house and the bed of the wife, nothing mega. Nwoke ga-esi bekee na ihe nwoke ga-esoro ụmụ nwaanyị ndị ọzọ, soro nwunye ndị ọzọ, ụmụ nwaanyị ndị ọzọ gị kpọbata n'ime rum gị, gbabakwa n'elu bed nwunye gị na nwunye gị chai. Otu aka ahụ nwata nwaanyị si anya ka anya soro ụmụ nwoke ọzọ, dị na gị gị gaa n'ụlọ nwunye nwaanyị ibe gị, gaa n'akwa ndị na ya na di ya, ajọ obi, wickedness ka Bekee kpọrọ ya. Nothing will happen to me, nothing mega, nweghị ihe na-eme, kwa eziokwu asị mmehie na-eweta ọnwụ. Nothing mega, asị something will happen. Gụọ ọnụ ihe dị n'akwụkwọ Hibru isi 13 amaokwu nke 4 ruo 5. Hebrew 13 verses 4 to 5. Matthew 5:32. Akwụkwọ Matthew isi nke 5 amaokwu nke 32. Akwụkwọ Proverbs 6:23 to 34. Ya akwụkwọ Ilu Solomon isi nke 6 amaokwu nke 23 ruo 34. Proverbs 22 verse 14. Ya akwụkwọ Proverbs isi 22 amaokwu nke 24. How wickedness. Hebrew 13:4 to 5. Matthew 5:32. Proverbs 6:23 to 34. Proverbs 22 verse 14. Ajobi, brethren, Bekee kwuru, nwanam, n'ime in handling this topic, I didn't mean husband and wife will be unjustifiably and unnecessarily jealous. Ya bụ ka anyị na-eleba anya n'okwu a, anyị anaghị akọwa na ụmụ nwaanyị na ga-adị ha na-akpọ ga na-ekwo ekworo nke na-ebibi bita jealous ka Bekee kpọrọ ya na ndị di ha. Ọ bụghị ihe m na-akọwa. Nwaanyị ọbụla hụrụ di gị n'ụzọ kwụsị, nsogbu. Nwoke ọbụla hụrụ nwunye gị n'ụzọ, ị na-akpa nkata, ewo, nsogbu nọ. Aza phone call, maga onye na-akpọ na phone, gị bulie phone ozugbo ka ị kpọọ nọmba ahụ. Mụ na nwaanyị kpọga nwoke, gị gwa nwaanyị bulie phone nọmba, gị kpọọ ya, gị sị hapụrụ m di m. Ara ohihi nke a bụ ara. Ya bụrụ nwoke ozugbo ahụ akpọrọ di nwunye gị na fonu, ya bụrụ fonu akpọrọ, ya bụrụ nwoke kpọrọ na fonu, maghị ihe o ji kpọọ ya na fonu. Ị na-achọ nwunye m. Ahịa ihe ndị a na-eweta ọnwụ. Ara ka ọ bụ. Haba, ọ bụ ara. Is it madness? You will lose your life. Ị ga-atụfu ndụ gị, eziokwu ndụ. Be careful. Many have lost their lives through this unruly and cowardly behavior. Ọtụtụ mmadụ atụfuola ndụ ha site n'ụzọ ihe dị otu a. Ana m agwa gị eziokwu. Ị kwesịrị ịdị matured, ị kwesịrị ịbụ onye tozuru oke n'ịchọ ọdị ihe dị otu a. You need to be matured in handling this type of situation, more especially inviting God into it to guide you aright. Ị kwesịrị ịbụ onye tozuru oke, bụrụ na-ejide onwe ya, wee na-eso ihe ndị a n'ime egwu Chineke, were ekpere na arịrịọ na-aga. Yara imerụ onwe gị ahụ ebe ị na-ekwo ekworo nke na-enye nsogbu. Nwoke hụrụ nwunye gị kwụsị, ị na ya kpa nkata chi ọchị, okwu na ụka. Na nwata nwaanyị na-adị gị nọchi ọchị chi ha okwu na ụka, nsogbu nọ, enyi ga anọdụ ana. Mana ịgbakọ Chineke, gwa Chineke si ya were ọnọdụ. When God is in control, His will prevails. Nwere ife na-eme. Read James 4:13 to 17, 1 Peter 3:1 to 8, Proverbs 12:4. Lee ya nụ. Akwụkwọ James isi nke 4,
amaokwu nke 13 ruo na 17. Akwụkwọ Pita nke mbụ isi nke 3 amaokwu nke mbụ ruo na 8. Akwụkwọ Eluigwe Solomon isi 12 amaokwu nke 4. Listener, bekee kwuru, ezi enyi m onye na-ege m ntị, nakwa ntị. Mother-in-law and daughter-in-laws saga. Son-in-law, daughter-in-law saga. Ya bụ nsogbu nke na-esi n'aka ndị mama di m, mama nwunye m, nwanne di m, nwanne nwunye m. Nsogbu ha mgbe ụfọdụ, mmehie ha na-eme mgbe ụfọdụ na-eweta ọnwụ. Ịma nke ọma na mmadụ enweghị nsọpụrụ n'ebe mother-in-law ya nọ na n'ebe son-in-law ya nọ, daughter-in-law ya nọ. Mmadụ enweghị nsọpụrụ n'ebe father-in-law ya nọ, mother-in-law ya nọ. Na mother-in-law na father-in-law enweghị nsọpụrụ, enweghị regard, bekee adịda ya ahụhụ nwunye nwa ha n'anya bụ mmehie na-eweta ọnwụ. Ịma nke ọma, do you know that lack of respect, hatred and wickedness met out to your mother-in-law, father-in-law can be married when you never expected it? Vice versa. Mother and father-in-law full of hatred and wickedness to son and daughter-in-laws can also boomerang, involving God's judgment and the wrath of God. Na nwunye nwa na-adịghị asọpụrụ nne di ya, na nwata nwoke na-adịghị asọpụrụ nne nwunye ya maọbụ nna nwunye ya, ha ncha bụ nsogbu. Nne nwaanyị maọbụ nne nke nwoke maọbụ nna nke nwaanyị maọbụ nne nke nwoke nke jiri kwasị, enweghị nsọpụrụ, enweghị mmetụta, enweghị regard, bekee kwuru, ịhụ ya n'ọbụ ihe bara uru. Makwana ihe ahụ i mere nwunye nwa, makwana ihe ahụ i mere nwere ike icheta azụ. Ọ bụrụ na Chukwu mee ka ime nwunye nwa ahụ, ihe ndị ahụ ga-abịa abịa zụọ ka ogbunigwe n'isi gị nwa. Otu aka ahụ nne di, nne nwa, nna nwa, nna di, kụkọrọ dị mkpụrụ ahụ, mkpụrụ nke akpọrọmasị, enweghị regard n'ebe nwunye nwa gị nọ, nwere ike iweta nsogbu nyebe ụmụaka nke aka gị nọ, ụmụ gị ndị nwaanyị ndị na-alụbeghị di. Otu ihe ahụ abịara ha otu a, lee ya ikpe ebido eji eleta ụmụ nke aka gị. Chai, God's judgment enwere ọnọdụ. Proverbs 14:1-2. Akwụkwọ Eluigwe Solomon isi 14 amaokwu nke mbụ ruo na 2. Akwụkwọ Proverbs isi 20 amaokwu nke 7. Proverbs 20:7. Akwụkwọ Proverbs isi 3 amaokwu nke 10 ruo na 11. Proverbs 3:10-11. Am I communicating? Ọ na-adabakwa bụ okwu a na-akụ ilu. Some brothers and sisters in-laws in many families are not helping matters. A na-eti ọgba aghara. Nwanne nwunye m, nwanne nke nwoke, na ụmụnne nke nwaanyị na ụmụnne nke nwoke, mgbe ụfọdụ anaghị enye aka, a na-eti mbibi. Ya bụ mehie na-eweta ọnwụ. Na ntị, blessed are the peacemakers. Hụrụ ya, ngozi na-adị na-eme udo. Hụrụ ya, which means cursed are those who sow seed of discord. But those who sow seed of discord amongst brothers and sisters are clouded and shrouded in calamities. With calamities and misfortunes. Na ndị na-eti ọgba aghara n'etiti mmadụ na ibe ya, afụzi nke ezinụlọ, ọtụtụ mgbe ihe ike na-esute ha. Ọtụtụ mgbe ọnwụ ike na-esute ha. Eziokwu ndụ gụọ ọnụ ihe dị n'akwụkwọ Proverbs 6:14-19, Romans 1:30-32, Akwụkwọ Eluigwe Solomon isi 6 amaokwu nke 4 ruo na 19. Akwụkwọ ndị Romans isi nke mbụ amaokwu nke 30 ruo na 32. Ya bụ kọwara ndị dị otu a dịka haters of God, haters of good, unmerciful, and God hate them with passion. Christ gbara nkịtị, gbata ọsọ, brethren, bekee kwuru, nwanna m, lecturer na student palaver or wickedness. Ya bụ lecturer, onye nkụzi, na nwa akwụkwọ nwaanyị maọbụ akwụkwọ nwoke nke na-akwatu nwa akwụkwọ n'ihi na o meghị ihe a na-akpọ sọten, o nweghị ihe o nyere, maọbụ arụ ya maọbụ ego o nyeghị ya, ga-ekwatuo ya ebe o dere nke ọma. Akwọsọsị onye ahụ emego invoke calamities, God's wrath on his head. Onye ahụ akpọkugo ihe mbibi, onye ahụ akpọọla oku ihe ike n'ụlọ ya. Eziokwu ndụ, onye na-eme ebere ka a ga-emere ebere. Yesa, ọ bụ mmehie n'eziokwu, ọ na-eduba n'ọnwụ. Gịnị kpatara ya? N'ihi na justice is perverted. Ya wee mere ka ikpe ziri ezi gbagwa and has rendered the student helpless and useless, causing the student heartbroken. N'ihi na o mere ka nwa akwụkwọ ahụ tọgbụrụzie na-agbaghị ihe ọ na-eme, ọnọdụ gbagharị ya, mee ka obi gbawa anya, nke gosi na onye lecturer akọna mkpụrụ obi mgbawa. Ihe ọzọ ga-ahụzi gbawa obi mgbawa ise tie. Yesa,
Remember, when you sow heartbroken, you reap sin. Ịkọ mkpụrụ obi mgbawa, gị nata obi mgbawa, otu aka ọ dị. Hikwa aka n'anya o, mgbe ị na-eme ka obi gbawa ndị ọzọ. Hikwa aka n'anya, Mr. Brother, Mr. Sister. Ebe ọbụla ị na-arụ ọrụ. Ị na-arụ ọrụ n'elu, ị na-arụ ọrụ n'ugwu, ị na-arụ ọrụ na ndịda, ọ bụ n'ụlọ mgbasa ozi ebe ọ sọrọ ya bụrụ, ọ bụ onye polisi, ọ bụ onye amị, ọ bụ onye ọ sọrọ ya bụrụ, ị na-akụ mkpụrụ obi mgbawa, dịbe ntewa, enweghị ihe na-eme, ihe na-eme. Gụọ ihe dị n'akwụkwọ Proverb 22, 8-9. Iluga Solomon isi 22, amaokwu nke 8 ruo 9. Akwụkwọ ndị Galatian isi nke 6, amaokwu nke 7 ruo 8. Galatians 6, 7-8. Proverbs 21, verses 7-8. Ya wee Iluga Solomon isi 21, amaokwu nke 7. Otu aka nwa akwụkwọ, a student unjustifiably neglect and cause harm to his innocent lecturer master has invoked curse upon himself. Nwa akwụkwọ nke kpachara anya megide lecturer ya, megide master ya, na-akọwa na gịnị ga-eme, ihe ga-eme, na-asọpụrụ lecturer. Ọ bụ a terrible sin, mmehie dị oke egwu. Lete na bekee kwuru ezi enyi m onye na-ege m ntị. Ọ wụ taa ka ọ dị mgbe nwa na-etiwe obi nna ya. A child breaking the hearts of his parents or her parents. He has invoked poverty and untimely death to himself. Mgbe nwa na-etiwe obi nna ya, na-etiwe obi nne ya, na-eme isi ike, na-ekwu aka ụfọdụ na-akụ nne ha na nna ha ihe, ụfọdụ na-akụwasị ite ofe, ụfọdụ na-egbu nna ha ilu, gbuo nne ha ilu. Ihe ọsọrọ ya bụrụ maka ya. Ụfọdụ na-eji n'ihi nwaanyị ha lụtara gbuo nne ha ilu, gbuo nna ha ilu, bụọ nne ha ọnụ, bụọ nna ha ọnụ. Enyi na ntị, ọnụ ịbụrụ nne gị na nna gị nwere ka ọ gaghị awụ ọkụ, ma nke nne gị na nna gị bụrụ gị, hei chai. Lee anya, Baịbụl akọwa ha akwụkwọ nsọ kwuo nọ naanị nna nke mụrụ gị n'afọ, only biological father, olo, ma spiritual father gị, yes sir. To neglect or cause pain to the above mentioned has grave consequences. Ịhụrụ igba imewekwala nna gị obi, nna mụrụ gị n'afọ, ma ọ bụ onye ọzọ nụkwa ọnọdụ ka nna gị na nne gị, otu aka ọ dị, mana nna gị n'ime onye nwe anyị, yes sir. Lee ya na akwụkwọ Iluga Solomon 20:20, ya akwụkwọ Solomon isi 20, amaokwu nke 20. A sị na a ga-afụ onye oriọna gị, ihe na-agbazi mbọ nwere ihe ya eme, onye na-adọga nothing, igba elu ụgbọala nothing. Ihe ga bụ ndị ama na-ahụ ụzọ asị gị enemy asị na ntị. Ephesians 6:1-4. Proverbs 30:17. Akwụkwọ Iluga Solomon isi nke 30, amaokwu nke 17. Nyakwa ntị, otu n'ime ilu Igbo kara aka, ọ sị onye fee eze ruo ya aka. Ị hụrụ igba, those who served well are served well in life. Ị hụrụ ya ọzọkwanụ, o wee sị mana ndị ụkwanụ, ndị nne na nna ụnụ amakwala ama dibịa, amakwala ụma arụ oke ọnụ n'ọkụ, oke amakwala ama akpata ka akpa dibịa. Ị hụrụ ya, ya bụ ndị nne na nna anyị nwa ha bụ ndị nne na nna ahụ kwanụ, unu akpachakwala anya meme ihe ga-ewute ụmụ unu. Ị na-amụ na-akpakọ ego, were na ego zụọ ụmụaka gị jụ, were na nyere ụmụaka ihe bara uru gị jụ, mee na nke ihe kwesịrị ekwesị, ezi ihe kwesịrị ekwesị n'ebe ụmụaka ndị ahụ nọ gị jụ, kama gị malite ime ike na-awọ ya n'iru ụmụazị, eme mpụ na omekome n'iru ụmụaka ndị ahụ. Chike n'otu ọ ga-adị. Mama gị nụ n'ihu ụmụaka eme ihe asịsa eme, papa gị nụ n'ihu ụmụaka eme ihe asịsa eme, jụkwa n'ịrụ ọrụ gị otu o kwesịrị n'ebe ụmụaka ịkpọpụtara ụwa nọ. Papa gị jụ ịrụ ọrụ gị n'ebe ọrụ zuru oke ịkpọpụtara ụmụaka gị nọ. Ọ dị mma ebe ka were kene na ego adịghị, gị ji n'olu ọma nụ, ego adịghị, gị were n'olu mara mma, olu dị mma, ha ụmụaka mata na n'eziokwu dadị enweghị ego, were olu ọma kịtị. Ikezi ọ bụrụ na ịlụtara nwaanyị na-agba mbọ, ya emelu m ala, Chineke gbụọ ya ọkụ, ya emelu m ala, ọ pụghị n'ụlọ n'ọnwụ ya bụ na ndụ, bụ nwaanyị ahụ bụghị n'isi, bụghị n'ọkụ, bụghị n'elu, bụghị n'ala, mee na-eweta ọnwụ. Otu aka ahụ nwoke bụghị n'ọkụ, bụghị n'aka, nweghị nke ị na-emenwu, nwoke nwe gbata mmiri, nwoke nwe gote ọkụ, nwoke nwe mee nke a, ihe niile ahụ mbọ niile ahụ ọ na-agba, otu abụghị ezi. Kama ị ga-eme ka ụmụaka rube isi, gị jiri ụmụaka enye ha ajọ ndụmọdụ n'ebe nna ha nọ. Mmehie na-eweta ọnwụ, mmehie na-eweta emelu ma otu abụghị ezi. Enemy asị. Brethren, nwanna m bekee kwuru, ka anyị legharịa ya n'ụzọ ọzọ. Let's take it to another dimension. Subjecting to authority is very important. If you don't, you invite, you invoke God's wrath, except where that authority is against that of God Almighty. Mmadụ idebe onwe n'okpuru ọchịchị obodo, ihe ndị obodo kwuru si ka eme, a na-eme ya ma ọ bụrụ ọ bụ nke na-emegide uche Chineke, nke na-emegide ọchọ Chineke. Anyị agaghị eji maka na a ga-edebe nwaanyị n'okpuru ọchịchị obodo mejọ Chineke ụlọ. Chineke ekweghị ekpe na nke ahụ, na ntị. Mana anyị ga-asọpụrụ obodo, ọchịchị obodo,
tụ ụtụ anyị, kwụọ taksị anyị, mee ihe ndị ekwesị na a ga-eme. Onye na-achị achị nye iwu, anyị erube isi n'ezi iwu ahụ, n'ihi na ọtọriti ọbụla nọ n'okpuru Chineke. Ọtọriti ọbụla nọ n'okpuru ọchịchị Chineke, ya bụ ndị ọchịchị ọbụla gọọmenti ọbụla n'okpuru Chineke. Gọọmenti nupụrụisi n'okwu Chineke, nupụrụisi n'ọchịchị Chineke, aka ga-asọpụrụ ya ma otu, n'ihi na ọ nọ n'okpuru ọchịchị Chineke. Na ntị, Romans 13:1-9, Daniel 6:5-26. Akwụkwọ ndị Romans isi nke 9 amaokwu nke 1 ruo na 9. Akwụkwọ Daniel isi nke 6 amaokwu nke 5 ruo na 26. Na ntị, ọ bụrụ na Daniel rubere isi n'ọchịchị eze Nebuzaradan, ihe ọ sọrọ ya bụrụ gọvanọ Nebuzaradan, prezident Nebuzaradan, nkụtụnkụ, ọ bụrụ na o rubere isi na ya, anyị ga-esi aṅa ama na Jehova nwere ike ikechi ọdụm ọnụ n'olulu. Ọ bụrụ na o rubere isi nye ajọ ọchịchị ahụ nke sịrị onye ọbụla ga-akpụ isi ala nye chi anyị na-amaghị, nye chi ekere eke, dịka ọtụtụ mmadụ were onwe ha nta tụnye na chi dị iche iche. Echi onye ahụ asị ngwa onye ọbụla rube isi na chi anwa n'onwe onye ma onye ọ bụ isi, ka ị wee mee nke ọma ma enweta ndị ọchịchị nke ọma, nye na-achị achị nke ọma. Ruba isi gị na-ajị omume na mmegide Chineke, ka ị wee baa, ka ị wee nweta ego. Ihe otiti dị na-emesịa erisịa anyụ anụnụ. Na ọ bụ ihe mere Chineke ji eme erisịa anyụ. Ihe onye riri ka ọ ga-anyụrụ, ihe onye riri ka ọ ga-agbọ. Ịlụzi ọma, ihe onye riri ka ọ ga-agbọ. Agwa ihe ndị egwu gwụrụ na ya, so ihe onye riri ka ọ ga-agbọ. Na ntị, Daniel wee jụ okwu ahụ nke na-emegide Chineke. Ọjụ gaa n'ihu fee isi Chineke, yesa, ewee jide ya. Ewee sị, gịnị mere idebeghị ukwu eze? Ifeghị chi ọsọ, chi mba niile na-efe, chi obodo niile na-efe, jụ Chineke nke usu niile nke ndị agha. Daniel so ụlọ na Chineke nke usu niile nke ndị a bụ chi a ga-efe, bụkwa chi gọọmenti ga-efe. Ewee tụba Daniel n'olu ọdụm. Jehova bịa pịchie ọdụm ọnụ, mgbachisia ya ọnụ, o wee bụrụ ihe o kwuru tata. Eme aṅa ọbụla Daniel rubere isi. Anyị amata na Jehova na-ekechi ọdụm ọnụ. Anyị amata na Jehova na-emechi ọkụ awọ air condition, Shadrach, Meshach na Abednego. Ilozona Daniel tara gbadaba, ilozogo ya. Na ntị, ọ bụrụ na ị na-eme ihe ọjọọ, akwụkwọ nsọ sị, ọ bụrụ na ị na-eme ihe ọjọọ, bụrụ onye na-eme ihe ọjọọ, enyi chaa ka ghọrọ iwe dị ọkụ nke ndị na-achị achị. Otu a, Romans 13:1-9, ha bịakwasị gị, onye ka ị ya atọ ụta, mana ha ekonụkọ imegide onye na-enweghị ihe o mere. Jehova ekulie n'agha, na otu a ka ọ dị. Haba, ndị agha tonyere Daniel na olu ọdụm, ka ọdụm doriri ndị ji na Meshach, Shadrach na Abednego n'ime ọkụ, ka ọkụ repịara. Yesa, onye ọchị na-adịghị atụ egwu Chineke ekwesị ka ọ bịa nso ọnụ ụzọ ama ka echi achị. Ọ na-achịkwanye, a ga-ama na ọ na-achị nke na-abụghị ya. Otu a, mana ọ bụrụ onye ọchị na-atụ egwu Chineke, ị ga-ahụ na n'eziokwu, ị ga-ahụ ya n'ime ọchịchị ya. Otu a ka ọ dị. Ndị a na-achị achị na-atụ egwu Chineke, ị ga-ahụkwa ha, ị ga-ahụ ha ka ha na-erube isi otu o kwesịrị. Yes sir. Listener, Bekee kwuru, ezi enyi, ịhụ na ihe o ji dị mkpa ka anyị na-akọ akụkọ, ka anyị na-agwa ndị mmehie sị ha, unu achọwule miracle, signs and wonders, ọnwụ. Mgbe a na-adịghị ezi unu, chegharịanụ. Mgbe a na-adịghị ezi unu, chegharịanụ. Ọ dịghị mkpa ka a na-achọ miracle, ọnwụ. Mgbe ọ dị onye ziri unu, chegharịanụ. Ihe ndị a bụ otu ụzọ eji emejọ Chineke. Ọ bụ otu ụzọ esi akpasu Chineke iwe. Lee anya, Ekwensu na-eme miracle, signs and wonders. Kraịst na-emekwa miracle, signs and wonders mgbe ị chọrọ alaeze ya na ezi omume ya. Ya nwakwa na-eme miracle, signs and wonders mgbe ị na-erube isi n'ime ajọ omume niile. Ya bata ọtụtụ ndị ụkọchukwu ọbụ ha niile ji nkụzi na-egosi na onweghị ihe mmehie mere, onweghị ihe ajọ omume mere, otu ọ sọrọ gị dị, ihe ọ sọrọ gị na-eme, onweghị ihe o mere. Miracle a na-aja ka ego na-ezo ka mmiri. Ha na mmehie dị, anaghị etinye ọnụ ebe ahụ. Chaa ihe ji site ha n'ụwa bụ maka ikwusa asụsụ mmadụ chegharịa, ọ maka miracle, signs and wonders. Asị ihe eji kpọọ anyị bụ ka anyị kwusa chegharịanụ, ewesịga ya onweghị ihe ọzọ. Hibru 2:2 gbada, Mark 1:14-15, Mark 1:23-25, 40-45. Akwụkwọ Hibru isi nke abụọ amaokwu nke abụọ ruo na anọ. Akwụkwọ Mark isi nke mbụ amaokwu nke 4 ruo na 15, na amaokwu nke 23 ruo na 25, na amaokwu nke 40 ruo na 45. Ịhụ na nwoke a bụ onye Liberia nọ Germany, ka mkpụ aha kpọmkwem ebe ọ nọ. Mana nwoke a ọ dịbeghị anya, ọ na-ele anya na ihe mmemme anyị
wee chegharịa wee bụrụzie memba n'obodo oyibo. A na-emesi ya na-eme ọ na-awọchị na ntị. O wee ruo mgbe m sịrị ndị mmehie chegharịanụ, ndị ajọ ome chegharịanụ. Ụnụ na-anụ maka course breaking. Course breaking a na-eme nye onye na-echegharị ihe chegharị abụghị course breaking. Ọ dị ka ebe mmadụ na-asaghị ahụ, ọ dị ka ebe mmadụ na-asaghị ahụ were mmanụ tekwasị onwe ya. Ọ otu aka course breaking ha na-adị. Onye mmehie asịrị na-anapụta ya na-agbụ nke nna mana ya nwa bụ onye a na-anapụta echegharị gị ma ọlị, onweghị nchegharị ọbụla n'ọdị. Ọ ka na-ebikwe ndụ n'ime mmehie nke nna ya nwa. Ṅaa ntị, nwesa ngwa ka nkụziere unu ihe bụ course breaking. Anyị wee malite n'ụlọ nsọ, ndị a wee nọrọ n'obodo Igbo na-ele. Nwesa ha ngwa ṅaa ntị, onye ọbụla kwadozie nke ọma. Anyị wee malite ya wee zisaa ozi nke ndụ ebi ebi, mee ka ha ghọta ihe bụ ọbụbụ ọnụ, mee ka ha ghọta ihe bụ isi na mmehie pụọ na ihe ọbụbụ ọnụ na-eweta, wee mee ka ha ghọta mgbe onye mmehie chegharịrị dịka akwụkwọ nsọ kọwara nke ọma. Ṅaa ntị na Ezikiel 18. Ṅaa ntị o, nwata nwoke a nwekwara na nwanne ya nọ na Amerịka nọkata na-emezi ka onye isi na-ezu ụzọ ezu. Ọ dakpozi na fon, agbụọ ya agbụ, agaghị enweta ya ọ gaghị aza. Ndị hụrụ ya sị na ọ na-emezi ka onye isi na-ezu ezu. Nwata nwoke ahụ abịara nụ Germany wee nọ n'obi mgbawa na obi ntiwa. Ụmụnne ha niile wee nọ n'ọgba aghara. O were mgbe ha ga-eme course breaking, o wee jiri maka nwanne ya sị na course breaking na-abụ n'isi nwanne ya ka ya na-represent nwanne ya. Nakwa ntị, o wee ṅachaa ntị ihe ha na-eme, emesịa ya bụ course breaking. Ewedo ihe ịrịba ama wee sị Kraịst Jizọs, ọ bụrụ na ị mere ka m hụ gị anya dịka Pọl hụrụ gị anya, dịka ọtụtụ ndị buru m ụzọ hụrụ gị anya, ịgwa m okwu ọtụtụ awa, gwakwa m ihe a m na-ezisa nke ọtụtụ ndị a na-ezighị ihe na-ekwu dịka uche obi ha si dị. Ọrụ a abụghị ihe ichetara n'obi gị, ihe ichepụtara n'obi gị gụọ Baịbụl, ihe obi gị gwara gị, obi ihe Kraịst gwara gị. Nwedo ihe ịrịba ama. Enyi na ntị, mkpụrụ abalị anọ wee gata, nwanne ha nwoke a na-akpọbeghị na ha ya na-enweghị mmekọ kemgbe arụ abụọ maọbụ karịa. Fon ada, ọ bụrụ ya nwa na-akpọ. Nwoke Liberia wee bebe akwa ọṅụ. Ọ sị ya na ya nọ hụ ndị bịakwutere ya n'ụra sị ya, you are healed. Enyi okulie etu a ka arụ ya si gbake n'okwu nke ndụ ebighị ebi. Nwanne ya nwoke nọsịrị kwere na ọ bụ eziokwu. Jehova agaba obodo oyibo ebe nwanne ya nọ, nne ya atụghị kọbọ, na-atụghị afọ, na mmeghị abarakataba. O wee nye me testimony online. ọ na-enye, ọ na-ebe akwa. Ọsọ bụ arụ abụọ karịa. Etu a ka Chineke si gwọọ nwanne ya nwoke. Oh, haleluya. Nke a bụ nwata nwaanyị na-enwe migraine, ya ọkere mgbawara isi. Ọ sị na ya ṅụọ n'ọgwụ elu nwụọ ala otu abụghị ezi. O wee nụzie ka program na-aga, okwuchukwu na-aga, enyi na-akwa ntị, okwuchukwu na-aga, nwaanyị a wee bụrụ redio were isi ya tọkwasị n'elu redio. Okwuchukwu na-ada ike na-ada agbụ. Ọ na-ada 30 minutes 30. Nwaanyị a wee sị na ihe niile ekwuru n'ọba eziokwu, ihe niile ya nọkwara n'ọba eziokwu. Enyi, nwaanyị sị ọgwụ ya ṅụrụ atọghị, mgbe ihe ya na-emebeghị ọtọghị ya. Nwaanyị sị n'ebe ahụ ọ dịghị awọrọ ya mmiri oyi n'isi, isi ebido na-agbada ya eche na ọba egwuregwu. Tupu chi abụọ ahụ ozi migraine. Enyi, onye mere ya? Kraịst Jizọs. Mgbe okwu nke ndụ ebi ebi na mgbapụta na nzọpụta dasara ike dagbin. Biko nụ, Chineke metụ ụmụ mmadụ aka n'obi, ma ụlọ ọrụ mgbasa ozi ebe dị iche iche, ka ha ghọta na ozi chegharị ya nọ ka Kraịst ji bịa. Kraịst na-ebe akwa. Ọ sị na ihe bụ ihe ya ji wezita anyị ka anyị hapụrụ na-achọ ifufe. Okwu ndị ebi ebi, okwu chegharị anụ, okwu si na mmehie gbapụta, okwu jụ na ajọ omume. Ọ gwụchaa n'ihe a ka Kraịst wee gaa n'obe nwụọ ọnwụ, na onye nke na-agakwa n'ime mmehie ọzọ mgbe ọ nọsọrọ ihe ndị a na-akpọgbu Kraịst n'obe nke ugbo abụọ. Hebrews 6:6. Onye nwe gozi debe unu, chebe mụ n'ụlọ ka anyị wee si na ajọ omume gbapụ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ịkpọ maka ịchọsị ihe ndị dị gị mkpa 081 550 38909 0909 58 186 75 0706
456 5615 0703 076 4482 0803 5005 882 0703 025 7755 ya bụ 070 30 25 7755. Onye nwe anyị gozie unu, debe unu ka anyị si n'ime mmehie gbapụ. Ọ bụ eziokwu na mmadụ o kere ezu oke, mana ọ sị anyị jisie ike anyị tinye ọrụ, work out your salvation, ka ịlụ ọrụ nke ga-enye anyị mụ na gị mgbapụta. Ya eseze na amara anya mezuzie ya. Udo dịrị unu. Amen. Nke ahụ bụ Primate George C. Njoku n'ihe ome ahụ bụ Wisdom of Christ and Deeper Senses of Life WDS1 Outreach. Chukwu gọzie gị dịka ị na-ege ntị n'ihe omume a.